changes say Tinubu na-achị ọ na-adị stọọbụ a na-ebubakwa n'ịsọ ka Nigerian country shi wee dị ụmụaka kịta nwezo ike dị ike adị gị anyị nọ n'ọdụ ahịa ugbu a ka anyị mata ka ọnọdụ akụnụba si emetụta ndị na-azụ ahịa ya bụ ndị na-ere ahịa anyị ma na ọ bụ sọsọ ndị ogbenye na-eti ka ọ bụkwazi mmadụ niile nọ n'obodo na-etikwazi mkpu ngwa so ya anyị ka anyị mata ka ndị mmadụ ga-esi wee kwupụta ebumnuche ha banyere ọnọdụ akụnụba Naịjirịa. Biko ka a na-erekwa anyị na-azụkwa ekele dịrị Chukwu nke ka ọnọdụ akụnụba si emetụta gị nke Naịjirịa nwanne m ọ na-emetụtakwa m ihe dị ngala ọnụ eziokwu ihe niile nke ọ bụla itinyere aka onwe dị na-ekwe ngote n'afịa ihe niile ngala ọnụ eziokwu everyday ka ihe ga-etinye ego n'afịa. So nsị gị kịta na gị dashi ama akpa crayfish anụwa ọsọ ọmma ka egbe ka ị ga-eji wee chụpụ ọkwa egbe ka a ga-eji wee chụpụ gị ọkwa egbe maka na ihe chi dị kịta na Naịjirịa ọ bụ ọkwa obere ya fon ya kọrọ ihe a ga-eme ka e wee kwalite ọnọdụ akụnụba Naịjirịa ihe a ga-eme ka kwalite akụnụba Naịjirịa ka e wee budata n'ọnụ ihe ihe adị mma obodo anyị adị mma ndị ogbenye a na-eluju nwa afọ agụụ dị eti ejigala ọnụ ụta n'obodo anyị anụma agụụ na-enye ndị mmadụ nsogbu ebudata ihe ọnụ ahịa ihe adị mma onye ọbụla erijuwa afọ. Daalụ ego metre nwa n'ebe ọ gaghị ndewo ke ka afịa si aga nna afịa na akọ ọfụma o but ịma na Naịjirịa kịta ahụ otu Naịjirịa dị so afịa na-aga but everything dịcha high so ịpụta ị na-agwa customers customer na-asị that no anyị nwa na-adị ego ịghọta but ahịa na-aga ọfụma. Achọrọ m ịma ka ọnọdụ akụnụba Naịjirịa si emetụta unu ndị a na-ebu ihe n'ebe ọ dị ukwu. Ọ na-emetụta anyị ọfụma because of anyị nwa now ịma before anyị na-ede list aga ahịa but now anyị adịghị edezi list aga ahịa na ọ bụ ego ọbụla anyị ji ego ahịa nke ọbụla o rutere anyị egolupụtawa anyị amazi n'ochi mana ịma na Naịjirịa kịta na chenjiri echenji ebe o chenjiskere na-agazikwa o chenjizi se Tinubu na-achị ọ na-adị stọọbụ anyị maka everything dịzi higher na-akpa rice a before bụ 60,000 kịta bụ 105,000 ifugo na local rice before 6,000 naira but kịta bụ 25,000 so everything na-echenji. Ka ihe ọ dị gị ka ga-eme ka ihe ndị a niile ebelata ihe ga-eme ka o bee because achọka onye na-achị anyị ka o nyere anyị aka ị na-aghọta ka o butuchiere anyị prices that is the reason why ọ ga-eji wee bee. Price now because I am president. Can I know my offense? I am president because my good luck na trouble takode. Good luck, my good luck na channel era price at 6,000 before. But get at 105,000. So all because of change of position in water. Incoming president no into it. Odalo. Afioma. Thank you. Ke ka fe se metụta unu? Saka shi metụta anyị na kịta anụ bụ ihe gbasara udu mmiri anụ. Udu mmiri a na-eme aka anaghị eme ugo otu o kwesịrị. Ana anọdụ asụ bụ ihe gbasara ihe ngara ọnụ anụ n'obodo anyị na-abịa edistọbụ ndị mmadụ. Ya bụ n'oge ọkọchị pụta kịta afịa ga na-aga ọfụma. Ihe dị iche ga-adịtụ. Then ikwukwara okwu maka ihe ngala ọnụ ka ihe ngala ọnụ si akụda ihe ngala ọnụ si edistọbụ ndị mmadụ kịta anụ agba ihe gbasara fuel anụ maka ebe dị iche iche butecha ngwa afịa ha na-etinye ego ha gbapụcha na moto ego fuel anụ ha na-etinye ya na ngwa afịa so ewetuta ọnụ ahịa fuel kịta since ga-adị n'ọma. Daalụ Afioma. Mami ndewo. Nwanne m nwaanyị nnọọ ehihie ọma. Ezigbo nwa nnọọ. A na-azụkwa Chineke na-eme ike nna anyị na-azụ nwanne. Ya bụ na akpa gị ejugo ntata. A na-ebuba. A na-ebubakwa n'ịsọ ka Nigerian country shi wee dị. Amagodi na mọmi a ga-egodi like 1 million. Okay. Ngwa akwe ga-ahapụ ma ọ ga-akpa ya m 1 million ahụ.
o nwere ike ọ bụ 2 million ka ọ ga-akpọnye nwa iwenyezie m nwaanyị jidezie nwaanyị mami ke ka ọnọdụ akụnụba si emetụta unu bụ ndị na-azụ ahịa nwanne m nwaanyị ya anyị nọ kịta ike gwụkwara ịfụgo n'ihe shuga anyị na-ego 700 ya na-egozi ya 152,000 anyị amaghịzi ihe anyị ga-eme ọ ya kpatara mgbe ụfọdụ kịta ada ewezi ihe mugwu 200 ma ihe mugwu ya na-ere isi ugwu nke a ka a na-ere ihe nke a na-ekwe ebe ndị nke a 500 kekwa n'ihe ọ ga-abụ eme kịta ndị mmadụ na-eme ọnọdụ anụ ahịa ihe ndị a na-ere a na-agbadata nwanne m ike gwụkwa maka na ihe dị na ihe kịta bụ ifugo tanụwa ngologo angalọnụ m ga-abịakwazi chọọ ka irepụta ego m so ihe ahụ wee mee ọ bụrụ ya bụ na amala ọ bụrụ na m gotere ya ọfụma ire ọfụma mana ebe ihe nọzi na ngalọnụ ị ga-achọrọ ka irepụta ego ọ bụ Chineke ka anyị ga-ewere ihe na-eti n'aka maka na nwere ihe ọzọ ma a ga-eme gaa na ndị gọọmenti ego dị na Naịjirịa karịziri ihe a na-eri ihe a na-ego so ọkụ ya nwanne m nwaanyị mana asị mmadụ niile banye n'ọrụ ugbo ọ dị gị ka ihe ọnụ ahịa anụ a ga-agbadata ọ ga-agbanwekwa ike ịgbadata mana anyị chaba anụ n'ọrụ ugbo keekwanụ ndị akwa anyị ga-eyikwanụ anyị rụtazie n'ọrịa ikere ya ewere ya gote akwa ọ ya nwere mana ndị akwa sonere anyị bazia nọ n'ọrụ ugbo maka ọkụ isi maka ọ bụ na anyị ncha baa n'ọrụ ugbo oke tii a na-arụ ma mmiri a na-arụ anyị chabakwa n'ọrụ ugbo site n'ihe akụkọ ewepụtara n'ala nke bụ koko ka esi emenụ tii ọ bụ na Amerịka nsị anyị chaba n'ọrụ ugbo ị mara enwezi ndị ka anyị na-eyi slippers mana abagodi n'ọrụ ugbo ihe gbasara ihe oriri agbadata daalụ omomi nwanne m unu jisi ike kedu ọ dị mma afịa na-azụkwa ka ihu gị ide aja achị ọchị ọzi ka ihe wasi wee dị chiti biko ọkwara isi bịa kịta achọrọ m ịjụtụ gị ka ọnọdụ akụnụba si emetụta unu bụ ndị na-ere ihe ọnọdụ akụnụba that's the economy nke koshi affect unu ọ na-emekwa anyị affect too much because na enwezi high prices like compared to high na-ego before what I go so the price is just the higher than before. Jikere wayo na-ekwu ihu mo. So the price is just much higher than before. So what I go so o mere affect me. Yeah, but like the prices mere the high or on a scale of 1 to 10 ka eke ga-esi wee. Scale of 1 to 10 like 10. That 10. Wait, more than 10. That's how I rate it. Ka ihe ichekwanụ a ga-eji wee mee ka ọnụ ahịa that's the prices of things gbadata. So okay, echema emepe border at least. Emechibu border? Yes, I think so. So emepe ọ ga-enyetu aka wee kututu some of these things whatever. Mana ụfọdụ na-ekwukwa maka ọrụ ugbo na ndị mmadụ na-akọpụtakwa ihe nke ọma. Ụmụaka kịta wezo ike dị ịkọ. Ike adịghị? So ike dị ya tinye ya na ọ ga-awụ ọkwa. Ọtụtụ ụmụaka kịta wezo ike dị wezo nyekwa akwa. Ọ sị na ndị ike dị kọwa ọrụ ugbo. Daalụ nne. Nne kedu? Adịkwa m mma. A na-erekwa? Thank God. Biko achọchọrọ m ịjụ obere ajụjụ kee ka ọnọdụ akụnụba Naịjirịa ya Nigerian economy si emetụta unu n'afịa Ọ na-emetụtakwa ire nne afịa ngara ọnụ ọ na-eme mmadụ chọrọ igo nnukwu ihe ọ na-anya na ihe galara ọnụ o wetuo aka o mezi afịa ada aga ka o kwesịrị na o nwere iwu ike ikwu gbasara ọnọdụ akụnụba Naịjirịa ihe nwere ike ikwu bụ otu esi banye ọrụ ugbo ihe na-amịpụta ọfụma ọ ga-enyekwezi aka price of goods to ịgbadatakwa agụwaghị ngili Igbo daalụ nne welcome